Akwụkwọ nke abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ isi nke mbụ. Ma ndị a bụ aha ụmụ ikom Izrel, ndị batara n'Ijipt, ha soro Jekọb bata, nwoke ọ bụla n'ụlọ ya. Ruben na Simiọn na Livaị na Juda, Ịsaka na Zebụlọn na Benjamin, Dan na Naftali na Gad na Asha. Mmadụ niile ndị si n'ukwu Jekọb pụta dịkwa ọgụ mmadụ atọ na iri. Ma Josef ọ nọrịị n'Ijipt. Josef wee nwụọ, ya na ụmụnne ya niile na ọgbọ ahụ niile. Ma ụmụ Izrel mụrụ ọmụmụ rinne, baa ụba, wee nwee ume nke ukwuu. Ala ahụ wee jupụta na ha. Ma eze ọhụrụ biliri ịchị Ijipt, onye na-amaghị Josef. O wee sị ndị ya, Lee, ndị ụmụ Izrel dị ọtụtụ, nweekwa ume karịa anyị. Ngwa, ka anyị gosi onwe anyị na ndị maara ihe n'ebe ha nọ, ka ha wee ghara ịba ụba. O wee ruo, mgbe agha ga-ada n'ala anyị, na ha ga-etinyekọta onwe ha n'ahụ ndị na-akpọ anyị asị, ha wee buo agha megide anyị si n'ala nke a rịgo pụọ. Ha wee doo ndị isi nke ndị na-efe ofufe n'isi ha iwere ubu ha weda ha n'ala. Ha wee weruo Fero obodo abụọ ịchịkọbata ihe, bụ Paịtọm na Ramses. Ma dị ka ha na-eweda ha n'ala, otu a ka ha na-aba ụba, otu a ka ha na-agbasakwa. Ike wee gwụsịa ha n'ihi ụmụ Izrel. Ndị Ijipt wee were mkpagbu mee ụmụ Izrel ka ha fee ofufe. Ha wee were ofufe siri ike mee ka ndụ ha dị ilu n'ụrọ, na n'ime brik, na n'ofufe niile ọ bụla n'ọhịa. Ofufe ha niile nke ha mere ka ha fee n'ime ha dị na mkpagbu. Eze Ijipt wee sị ndị inyom Hibru ndị na-ele ime, ndị aha otu onye n'ime ha bụ Shifra, aha nke onye nke abụọ bụkwa Pua. Ọ sị, Mgbe unu na-ele ime ndị inyom Hibru, wee hụ na n'elu oche ọmụmụ nwa, ọ bụrụ na nwa nwoke ka ọ bụ, unu ga-emekwa ka ọ nwụọ. Ma ọ bụrụ na nwa nwaanyị ka ọ bụ, ọ ga-adịkwa ndụ. Ma ndị inyom nke na-ele ime na-atụ egwu Chineke, ha emeghịkwa dị ka eze Ijipt gwara ha, ma ha debere ụmụ ndị ikom ndụ. Eze Ijipt wee kpọọ ndị inyom ahụ na-ele ime, sị ha, Gịnị mere unu ji eme ihe a, wee debe ụmụ ndị ikom ndụ? Ndị inyom na-ele ime wee sị Fero, N'ihi na ndị inyom Hibru adịghị ka ndị inyom Ijipt, n'ihi na ndị nwere ndụ ka ha bụ, ha na-amụkwa nwa tutu ndị inyom nke na-ele ime abịakwute ha. Chineke wee mee ndị inyom na-ele ime mma. Ndị Izrel wee baa ụba, nweekwa ume nke ukwuu. O ruo, n'ihi na ndị inyom nke na-ele ime na-atụ egwu Chineke, na o mere ezinụlọ nye ha. Fero wee nye ndị ya niile iwu, sị, Nwa nwoke ọ bụla a mụrụ n'osimiri Naịl ka unu ga-atụfu ya, ma unu ga-edebe nwa nwaanyị ọ bụla ndụ.